Ọhafịa ụmụnne m ekenekwa mụrụ ekene m ekene nwa igonweja ga-emeta ka na mgbede ife a na-akpọ ọdọ ọmụmụ ụmụ ndị na-akpọ ya arọbụnagụ ndị na-akpọ akparị ọmụmụ ha ncha niile ofe ife mana arọbụnagụ who they household name in most communities around the Liverpool area ọkụzụ ha Anam Nteja ọha na-akpọ arọbụnagụ beside ebe anyị bi Nnewi ọzọ obodo ọba Oraifite ha na-akpọ ọdọ ọmụmụ ọkwa ndị na-akpọkwa akparị ọmụmụ ọ dị sente nke a na-ekwu ka anyị chekwapụta ọdọ ọmụmụ akparị ọmụmụ arọbụnagụ so na one of ọgwụ kara aka ndị gwọgwọrọ eji protect family eji protect obi eji anụ mba eji ekwufedola nwa eji ekwufedola awele eji agba mmadụ nkarị na ife obodo ji iwu biri ọdọ ọmụmụ nweta na-akpọkwa ekwu ọmụmụ family ọ na ife na-esiri ike a na-akpọ mother of fertility family ọ na ife na-esiri ike ife gbasara nwa na-esiri ike ha kpọọ ya ọdọ ọmụmụ ha dọ ọdọ ọmụmụ a o nyere ha aka ha enwe ebe large population of ndị mmadụ a na-atachikwa eto ụtara maka na pụkwa adaras ife ọmụmụ ọdọ ọmụmụ a na-eji ife duvejin eme special ewudo ọcha duvejin ọka ọcha wuvejin elot of mgbọrọgwụ gasị dị iche iche na efe dị iche iche ife dịgasị alụ ọdọ ọmụmụ a dibịa na-alụ ọdọ ọmụmụ a dibịa nwere ọgwụ nsọ dibịa nwere na ọdịbịa niile na-arụ ya ka ejikwapụta ọdọ ọmụmụ ọnwe ndị na-adọkwa ya n'obi ha owekwa wele erukwa eme ọda were ọda ego and the rest of it mana ife ọdọ ọmụmụ na-arụ ka a chọrọ ịkọta ata onye ọra nwa na-esiri ike ya dịrị ọdọ ọmụmụ dị n'obibe nna ya ebe nke dị n'ikwu nne nke dị n'ikwu nne ife eji echukwa ọdọ ọmụmụ ahụ ọka ọcha nnekwu ọcha oke ọba ọcha nnekwu ọcha na ewu ọcha ka ọ na-eri nwata nwaanyị na-afụ nsọ ya aha eri ife gburu n'ọdọ ka anyị kwupụta isi famili nọ n'ala Igbo isi ụmụnne ọ na nwere ọdọ ọmụmụ n'obi ha isi ime nne nwere ọdọ ọmụmụ n'obi ha kemgbe ejikọrọ esi ọdọ ọmụmụ a in the 80s 90s and present time ka eji wee so many nsogbu na so many ụmụnna o nwere ndị ọdọ ọmụmụ a jiri ha aga n'ihu ndị oji ndị ọtụnyere ọrịa ndị kọkpọrọ ya nụ jirikwa ha nakụwa ha na mgbu so ọnọdụ ọmụmụ a dị n'obi ebe nna gị orije dozie ya n'ezigbote ọgwụ ezigbote ọgwụ kara aka ndị gboo gwọrọ eji enwe ọmụmụ ego ọmụmụ nwa ọmụmụ uche ọmụmụ akụnụba onye nwere pọmebe akwụkwọ a na-amụghọ ọka mara iji ele ọdọ ọmụmụ toyu ọka mara iji ọka ọcha ewu ọcha mmanya ọjị nzu na edo na akwa ọcha chebe n'ọdọ ọmụmụ o jere ife gbasara nwa na iji ya na nke gynecologist ajefuru ọcha agha afọ saa agha afọ ụgwarịsa kemikal na ọgwụkwa orie menyere akpa nwa jebe ebe Chineke na-aza ndị Igbo ebere ọdọ ọmụmụ ọ dị isi nka ọdọ ọmụmụ akwarị ọmụmụ na arọbụnagụ daalụnụ ụmụnne m ọkụ egwumeri ndị n'isi nke onye na-atụkwa ya n'isi amamochu wendụ okwu osa nwanne ụlụ nwoke daalụnụ ụmụnne m conclusion ọdọ ọmụmụ akwarị ọmụmụ bụ ebe a ka a na-eje ndị gboo mere mmaanyị eji ebe ebe gbasara then arọbụnagụ bụ ezumezu ụmụ mmụọ ndị gboo rụkọtara n'obi ezumezu ụmụ mmụọ ndị bi na this side of Igbo Nnewi Ọnịcha Oraifite ọba Amaechi sọrọ ndị na-akpọ ezumezu ụmụ mmụọ mana ndị bi na Riverina area Nteje Anam ọkụzụ Aleres na-akpọ arọbụnagụ so ọdọ ọmụmụ ahụ part of arọbụnagụ daalụnụ Chukwu gọzie ụnụ ekelekwe m ụnụ